Ajujunjulu ndabado nyaka na ajundagwo. Acid mokai wa mamo jelebe. Ifugwa vu nwanja ma tu onwu buli ya ntona kwa. Eje uko. Nemulu jehu ne belili no si lo nyegedu na giyavya. Eje uko. Nyegedu na giyavya. Eje uko. Si lo nyegedu na giyavya. Eje uko. Nwune menu Ajujunjulu ndabado nyaka na ajundagwo. Alubio nwa mamo jelebe. Ajujunjulu ndabado nyaka na ajundagwo. Asidi mokai wa mamo jelebe. Ifugwa vu nwanja ma tu onwu buli yento na kwa. Udakuko. Nemula lubya ne belili no silo nyegedu na giyota. Arobya wawa. Nyegedu na giyota. Arobya wawa. No silo nyegedu na giyota. I am going to insist can I put away? Okay, I will not my Jerome. One day, what I feel yes, I know, but I know. And look at Satan, I was thinking, what he may have Mosea. I went to Nikuni, the old God. The Abia, no, but start on one. Okay, I will have Mosea. I can have a preaching. That's why I don't have one. Now I can buy those. From tomorrow, on a papola, on a dog. Oh, I was again. Dallon. I do go to work on Navania. Oh, come. Okay, met up. Dallon. Dallon. That is an invitation. That is an invitation. Dallon. Dallon. So you will give me your food swap and I need to say. Oh, let me walk. Let me walk. Oh, wow. I don't know. I'm going to interview. I'm going to boy. Papa Jerome. Jerome. Yes. I be the one name now. We are for the snakes now. Okay. Jerome. That I could give. Yes, sir. When I see Campulobiana, Katina can Anpulobiana and Dokanara Jesus. Amen. Then in Aqualozu, Mandi Belabia, Mandina Biaron, will be very Ebena, Bagaketesio Kenya. When you was your Quativoma, Mureka Quativo, Jacob name was a fruit. I guess you will talk your magic in Manjana Jesus. Amen. Yabon was Uziaken off. Always Zuquake. I was going Yabon was Zuquanican off. Dallon. I don't know Jesus. Amen. Oh, that cost. Of course, but one. All customers. I can't didn't see that be fair. Now, all you tell me, Jaka. I don't know more.
Ịdị ọra mma. The men code. Mama anyị ekerekwa gị ọzọ. Nne ndalụ o. Ya na-eme adịrị izu. Ọ ga-adịrị gị mma. Dịrị ezinụlọ gị mma. Ikwu na ibe gị niile. Amen o. Ndalụ o. Kedu ekpere na-ekpere ụmụaka na-agba nnefe ọfala? Asị amamasị amara m ebe m ga-ebido ebido, amara m ebe m ga-akwụsị akwụsị. Ife nna akọla bụ na ụmụaka ịmụta ezigbo nwa, zụọ ezigbo ụmụaka, fa wee biri n'obi Chukwu, ife niile a na-aga. Ụmụaka megburu ife mma, papa anyị ejebego na nke anyị na-ayọzi Chukwu bụ ebe niile fasi gụpụta ife a na-esi na-eri, ụmụ ụwa na-ekwu ka Chineke jefa mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Daalụ sọ. Ngozi Ayadike eji ịdị ọgọ nwaanyị wee mara. Ịdị ọgọ. Efe anyị ji mara isi ọlụ mbụ Ketri Marian Kitchen. Very good. So daalụ o. Ọ ga-adị gị mma, dị ụlọ ọrụ gị mma. Chukwu gozikwa gị. Amen. Daalụ o. Ịdị ọgọ. Ị na-emekwa ihe mma. Daalụ. maka akwa papa anyị ana m enete ndị na-egbu efi ndị na-egbu efi anyị na ha na-arụkọ agụrụ m ya n'akwụkwọ mana ana m emebi ya mbụ ịma na asị na experience bụ the best teacher. Ọba anaghị ahụ daalụ nwanne m. Oke bụ nnukwu enyi m nwoke m na ya bi na Lagos. Mụnwa bụ onye Nsụka. Onweghị ha na-eme na ọ ma be na mma be na ya. Onye ọ dakwasịrị enyere ya aka. Ụwa ka anyị nọ. Daalụ nwanne m. Ọrụ ha na-aga ọfụma. Ọrụ ha nwa oye na ụmụ ọrụ ya ọrụ ha na-aga ọfụma. Ha enweghị nsogbu. Daalụ. Ị na-enwu yo amakịrị gị good. A sị na ihe na-eme amaka. Mgbe sika mma na onwe onye na-enye gị nsogbu ebe a so ihe na-agara anya. Ị na-enwu yo ụmụaka na-akwa apafa kedu ekele gị n'isi papa? Ụmụ nwoke anyị ọ dị ibe ewepụ ebe wee kwuo otu a na-aba mmaji ekwuru ya bịa ebe ọhụrụ ibe ya eme ya ọ nọ togoto otu ka n'ebe ọ nọ. Daalụ n'ụlọ. Efere gị nkwata. Nke bụ obune kwena ọbụkwa ma obune ka egbuelu nke ewere set a na-eri ibe na-akwata ya. Daalụ. Ọrụ na-eme ife a ụnụ atọgbusi ọkụ. Eke na ụnụ atọgbusi ọkụ na ikere ọnụ nne. Daalụnụ. Onye ncha sịta n'ọrụ ọsa ya. Daalụ. Ọ ga-ekeresịrị ndị ọrụ. Papa anyị dị mistake. Nwoke na ya afa gị? Afọ mba Azubike Ugwoke. Igwe Azubike Ugwoke. Ekele gị nne. Daalụ. Nwefe afọ na-etu gị? Mụnwa bụ Ichie Ekwema. Daalụ nne. Ọ nwekwara onye ọzọ nye na-akụ. Mmadụ na-aba wepụta onwe fa n'ụzọ pụrụ iche. Ihe niile ha na-eme ha ji bụrụ mmadụ suspended. Ebe ada nkwere nsonaka. Ịnọ n'ezi mmemme nke Ekwensi asị na ọtọkatọ ezigbo ife. Mkpụrụ afa gị. Alexander Chibezagu. Mana ihe eji maa mbụ ada na ịkpọ m Big Apple. My business name. Big Apple. Yeah, Big Apple. Ma ọ na-eme ịkpọ m alụta enye ọnụ. Alụta enye ọnụ abụọ ezi afọ my brother. Alụta enye ọnụ. Nlụta m na-enye ọnụ m mmakwa agụ. O nwere ihe ọzọ ya na-eme na ọsọsọ ọnụ ka ya. Big Apple. Yes. I think that.
Okay, no money. It was no sky if I get back. And ask her good call. That is, had a wonderful. The burial hanging their father, the very big burial. Every say about goat or cow. I met your papa, met your collision. And although I can more cows, I can give one day. So, and moreover, Muno Cable 5 and 6 in Lagos. And he's a good friend of mine. I support him too much. I'll get him to my wedding. So I have to pay him back. So I can sit down there with my family. Not to when I'm very here. Hold on for me. Big apple. For now. Thank you very much. Nano. Hello, Mo. Let's say one now. Igboanugo Listen, none. Yes. Vienu. Yes. Mono. Yes. Zuano. Yes. None. None. We are coming. Don't worry about them. None. One of the great
My junior brother na Austine no Australia. Onyawa se Uto na oma na tamuto ko sitrea. So ana masono. Ndonu na pan na uno. Pa uno ya pan na uno, uno ya pa. Me mia na ihu aso. Belai. Manana maso no mmadụ pro. So ana masono. Ndonu. Look omena na ise ebe IGBO ọdịa ka ọ bụrụ ofu were envelope ahụ ihe na-ese efu daarụ ọ gbara nke egosiri ezigbo maka ezi dị maka a na-aga ihe ewu n'ikpere agbaghị ọ ga-iwe ekwe Mọ̀lẹ́ bọ̀ ọ̀hún ni màlẹ́. Ọ̀dọ́ kà ń sọ̀tọ̀ nílé. Ìgbà ní ike. Ọkùnrin mi ètò àyà. Èyí ọ̀yà ká kò ní ìwà. Nàn. Mọ̀lẹ́ bá.
Simba
Thank you.
minutes omenala ọ dịka ndị ọgọ anyị Paji ọbụrụ ẹgbọrọ mere ozi ọkọ ìtẹ̀wàkà
Nzebe ilé ìwé ọ̀fúnmá ọkùnrin rẹ̀ dálé.
Maybe I got a look, maybe I got no woman. Now we need to look at it. No bad, you are black. Now, Bible. You can't hold bad, you want to put. I wasn't a fire music. Amen. I'm going to make a number. Yeah. I'm going to make a number. Yeah. I'm going to make a number. Yeah. Yeah. Okay, man. Every morning. And I had a no very good morning. Austine.
Chairman, Sikelis, current Nigeria, Atawutu. Good day, Jerome. Good day, Jerome. Igboanugo. Let's talk about Igboanugo and Igboanugo. Abia kasi Umumbo Igboanugo maka enyi nwoke bụ Jerome. Amoni a dịka mma. Ọbụla Chukwu agbọgbere. O wutere ihe nne. Abia uche Chukwu na-eme. Anyị n'oge gboo. Oge n'ime a. Oge nwere ike ime nwunye. Were anyị etu anyị saalụ ụlọ.
Nani
oge anyị n'ụlọ wee rụrụ iru na anyị nwa na onwe anyị ibe anyị je n'isi ọja akpọrọ n'eluigwe n'obodo anyị gọrụ asị ugbo
Kalifano and was a dry out. You are back there for the same.
late. You can't ever get me no one. Of course. When you see Jerome, when you see Jerome, yeah, it's a kind of vacation of the we do Rika, Buari, no, Achaja. Mana Buari, no, Buari. Whenever you get your morgan, we go get your morgan. London, I can see you. I want
By this time last week, gonna by this time last week,
Igboanugo ndị Ekwensi ka mmalụ. Okay. Asi na ọbịa dị Ekwensi n'ọkwa nye nọ n'ọgbọ ọkwa. Kedu ntị ka ị nọlụ? Kedu ntị ka ị nọlụ? Agụlụ m n'oge onye ụka. Kedu ntị ka ị nọlụ? Ekwensi ọ dara. Onye ọbụla bụ onye nsọ Chukwu. Na ọ na-achọkwado mgbakasị arụ na-adị o. Nwa Chukwu bụ nwayọ nwayọ ka o jebe ife. Ebe oge ọgwụ nwa kwere mgbe dịka atụ egwu mopụrụ. Asalugo one, Mama, you get to go book. As a new was at night, you got what's in the room. What's over?
Hey,
Our traditional prime minister. Oh no, Wukola. I can walk on. Onen. Onen. Dalon. International. Everybody go. I can find it in the house.
What do you mean?